kwekela ike tụkwasịrị obi bịa ka ị nọnyere n'ofufe nsọ ụbọchị taa. Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Chukwu nke igwe n'ala, ike tụkwasịrị obi na-arịọ gị, ekwekwala ka oyi kpofue. Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Ụmụnne ndị isi ojii, anyị Chukwu ekele bụ onye kwesịrị ịtụkwasị obi mgbe dum. Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Ụmụnne ndị isi ojii, anyị Chukwu ekele bụ onye kwesịrị ịtụkwasị obi mgbe dum. Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndị ndụ wee ghara ife Chukwu mgbe dum? Gịnị ga-eme ka ịdị ndụ wee ghara ife Chukwu mgbe dum? Ihe a bụ ajụjụ ị kwesịrị ịjụ onwe gị. Ụmụnne ndị isi ojii, anyị Chukwu ekele bụ onye kwesịrị ịtụkwasị obi mgbe dum. Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Ụmụnne ndị isi ojii, anyị Chukwu ekele bụ onye kwesịrị ịtụkwasị obi mgbe dum. Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Gịnị ga-eme ka ndụ ka m ghara ife Chukwu? Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji wee na-awa eziokwu agba, nke ọ bụ m nwa Ogbuefi Eze-Ana Ugochitubelu na-anọ n'isi ya. Egwu ị nụrụ taa kịta bụ egwu ngalaba na-afụ maka mgbasa ozi ọdịnala Igbo na Ugochitubelu ọdịnala temple. We own all the rights. Ọ bụrụ na ị chọrọ ịdownload egwu a, jee na social media handles anyị ka ị download ya. Nwere ike ije na iTunes, Audiomack, and so on and so forth. You can download it. Here one of the worship songs I will plenty songs, worship songs. So you had to play here, okay, we promote that music. So the architect can download it. Hey, good evening, more. There's a father of each quarter more. Mark of the two can bring me. Then I buy Eze-Ana nkuzi anyị ji bịa maka ndị ọbụta ataba izizi ha na-afụ m na social media ma ọ bụ n'eziokwu TV. Kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochitubelu na Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Yes, abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ why you should avoid blood covenant.
Yes, anyị nọ n'ụwa ọtụtụ ihe na-eme. Ọ ga-abụ isiokwu anyị, why you should avoid blood covenant. Ihe ị ga-eji wee zere ọgbụgba ndụ ọbụla a na-agba, a na-eji ọbara na-agba between mmadụ na ibe ya. Onye nwa bụ isiokwu anyị. Mana bifo anyị gama n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Maachị ka na-aga n'iru. Ndị mmadụ ebukubego even nke April. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja a, echaatị m na WhatsApp. Ihe abụ aja mbụ n'elu, aja a na-achị n'igwe, aja a na-achụ n'igwe, maka na igwe bụ ike. Ihe ị kwesịrị ịma gbasara aja, nke mbụ, anyị anaghị eshi ihu ọrụ ma ọ bụ testimonies na social media. You know why? Ọ dịrọ necessary. Mana ihe na-achịkọwara gị bụ na aja anyị na-achụ ya over years now, and o nwere ndị na-esonyere anyị na aja since anyị bidoro chụbụ ya wee go date. Yes. And I can tell you na even this year 2024, nwere ndị book throughout the year. Ihe ha ji book ya bụ ka ha dị sure na ha missed even a single month ya. Then ka anyị gaba n'iru. Ihe anyị na-eme bụ na anyị na-present ya prayer request. If you're interested, forward ya 3 prayer requests. Anyị na-edebe n'altar, na-achụ aja, na-aga ọfọ, na-ekwubi okwu n'isi gị ụbọchị ọbụla ganye na ọnwa agwụ. Yes. Ihe anyị na-eme n'isi ụtụtụ ejego ori na temple, chụọ aja, gaa ọfọ, kwubi okwu n'isi ndị niile sonyere anyị na aja nke ọnwa. Na ụbọchị anyị ga-achịkọta ya bụ ụbọchị ikpeazụ nke ọnwa. Anyị ga-eje na mmiri je chụọ aja, mee saraka, gbagotazie n'elu ana, je na entity support nọ na temple chụọrọ ha aja n'afa mmadụ dum, gazie n'ebe nchụ aja gbuo ebulu wee mee saraka. I can tell you n'ike dị na aja a na-achụ n'igwe, maka na igwe bụ ike. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ihe ị ga-eme wụ ịchaatị ya m na WhatsApp. Ị forward 3 prayer request gị, mee token donation iji wee kwado saraka dị iche iche a na-eme during the time a na-achụ dị aja. So echi isonye bụ chaatị ya m na WhatsApp number 08138243871. I repeat, 08138243871 ma ọ kwado 08057837672. I repeat, 08057837672. Ihe ọzọ anyị nwere, ọgwụ ọzọ anyị nwere ịmara gị bụ na ọ bụrụ na ị na-esonye m sere Eziokwu TV, nkụzi anyị na-arụ taa, ọ bụrụ na ị laikiri ya, ịchọọ ịnụ nkụzi ọzọ, yes, chọọ ịnụ nkụzi ọzọ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite, ịwọcha ya. Ọ bụkwa na ị na-esonye m sere Eziokwu TV, onwe Nollywood movie ọbụla ịwọchi na channel ị chọrọ ịwọchi ọzọ, jee na my YouTube channel Ugochitubelu Movie Productions, ma ọ bụ jee na Eziokwu Great Movies na YouTube ịwọcha ya. Ọ bụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood Movies na YouTube ịwọchikwazi ya. Ka ị na-eme nke a, ka Chukwu Okike pụrụ ime ihe niile gozie gị n'ebe ọ dị ukwuu. Ka ị na-esonyere anyị, na-emetụ aka na share button, na-invite ya friends ka ha nụ from the horse's mouth. Ozi anyị ji bịa taa bụ a life changing one. Ma ọ bụrụ na ị gee ntị ma gee ntị nke ọma, anyị gwaghị solution na ọ bụrụ na isogo na ndị fall victim to nkụzi anyị ji bịa taa. What you don't know, dịka nsi ekwu, is only a mystery to you and not to all. Now ka anyị gaba n'iru na ya. Gịnị bụ blood covenant? Blood covenant bụ ọgbụgba ndụ mmadụ na ibie jikọtara aka ọnụ wee kwuo onwe ha nkwa, wee nwee ọgbụgba ndụ a eneghị anya na ha ga-edebe, ha ga-anụ onwe ha. Ka anyị uso nke dị more common. Nke dị more common bụ nke ndị mmadụ na-abụ kwekọrịta onwe ha na ha ga-anụ na-eje eme. Enwekwara other people, ndị some cultist na-ejekwa enwe ụfọdụ nkwekọrịta gbaa ndụ dị iche iche na ụdị ka ha nwee ike wee protect each other's interest. Yes, ndị a dịkwa, mana ndị awa dị unpopular. Ka anyị duwelu much na nke dị more popular na ndị mmadụ n'iyi, especially adolescents. Yes, ya bụ nke a na-ekwu okwu ya bụ nke nwoke maọbụ nwaanyị, especially ndị ntorobịa, adolescents, between the age of, ọ na-emekarị between the age of 20 and down.
ihe kpatara ya bụ na that age of adolescent onye ahụ amamihe eruchabara because he have not seen it all. Eziokwu na onye ahụ nwere ike na-efe na ya dị wise ma ọ bụ na ya academically na ya na-eme ọfụma na ya na-agba first na klaasị ma ya na-enwe distinction. Ihe niile a means nothing. Yes, ihe academical knowledge abụrụ onye ahụ wisdom. Negative. Academical knowledge is not wisdom. Because ebe knowledge gị kwụsịrị ka knowledge onye ọzọ bidoro. Ka ịbụ wizard n'ihe gbasara physics, ịbụ wizard n'ihe gbasara chemistry, ka ịbụ wizard n'ihe gbasara mathematics, ịbụ wizard na philosophy, ka ịma egwu mmiri ma egwu ọkụ. Ịghọtara ya? So ihe na-achịkọwala gị bụ na knowledge depends n'ebe ị kwụsịrị ka nke onye ọzọ bidoro. So ọ bụrụ ọja ka m na-ekwu maka ya, adị m ekwu maka na a na-ekwu academical knowledge. Adolescents adịghị ekweta na ha fubere ya ọ. Ha na-ebeli Igbo na-akpọ onwe ha na ha nwere amamihe karịchara, mana ha na-emekarịcha grave mistake. You know why? Ha enweburu the wisdom of how things work in reality. You know, in adolescent, don't wake on a good novel, don't wake on it, etu o si afụ ihe ọ dị ka ya marago nnukwu ihe, mana ọ marọ na ihe aka inu na-ada na ntị abụrụ ihe ọ na-atọ n'ụtọ. Ọnya bata ndị okenye ji ekwusi na ihe nyawa bụ okenye nọ n'ala wee na-afụ na nwatakịrị ọsọ ya rigoro elu ọjị irokotiri na ọma afịa. Ihe abụ okwu buru ilu. Ihe ndị Igbo ji ekwu ya bụ maka na enwere ihe wu experience in life. Maka na ọ bụrụ na a na-ekwu okwu ịhandụ love affair, ọ na-adị adolescent ka ha nwee ihe ama, mana ha ama na nwere ihe ama because I have not seen it all. Because experience is the best teacher. Ị nwere ike na-anụ mana ị mebere experience. Ọ bụrụ na ị na-anụ ihe na-eme n'ụwa mana ihe emebere n'ime onwe gị, you cannot understand, grasp it very well or absorb it very well, the real meaning. Ị nwere ike nweta phantom experience mana ọ bụrụ anya nwabụ n'inwe gị experience. So ya bata o ji awa mgbe ụfọdụ na-asụ adolescent ha gbara speak maka na mistake you made in early in life can hurt you for life. So ihe nji ekwu ihe bụ na greater percentage of ndị na-adị involved na nkụzi anyị ji bịa taa bụ blood covenant na-abụkarị within the age bracket of 20 down because ha mature in world experience. Nke mbụ bụrụ na one na nkọwarụ ihe ịmara. Ihe ịmara ọ bụ na ụfọdụ ihe enwere so many things, desires, wishes, longing, what somebody is longing for changes as you mature. Enwere ike mgbe ị ka na-etolite obere ihe ọ tụghị n'anya ị na-efiri n'ime gị arrive. Ịma na ụwa na-aka mma na movie ọkwa eziokwu. Asị nwatakịrị edolita mgbe ahụ ị nọ na school ajụọ I want to be a medical doctor, I want to be engineer, nwere onye na-ekwu na I want to be a trader. Anọtara m during my school days. Onye asị medical doctor, onye asị engineer, onye asị pilot, onye asị mana in reality ọ bụrụ like that. Mana asị nwatakịrị ọ na-egwekọrọ ọmabụrụ etu ụwa si wee dị. So ọ dị free mana mgbe eji egbogotara if one of those wishes ga-ebido change because of fuago reality. Mara na ọ bụrụ ihe aka inu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ. So mgbe ahụ ụmụazị na-etolite, they have not seen it all. So you na-adụgoro onye ahụ sị ya mba, don't do this because whatever you are seeing at that as adolescent, you have not seen the other side. So if you are that as adolescent, you shouldn't go all. You shouldn't go the best. But more that the best is every year to come. So mgbanwa o nwere ike were ahụ ọma jiji nwere ike were ihe think a na-efugo ihe niile mana efubara. And the one thing ịmara ọbụla within the age of that age from 20 down, most of them are still under mpatanksa. So nwatakịrị akpọ na-aza ma ọrụ ụwa na-afịa ahụ
So ọfụzie nwatakịrị ibi ahụ ọ dị ya ka na godu a na-akpụrụ dị godu a mbụ ọga nke ahụ ka mbido. And when you are maturing in life, yes, becoming somebody, your taste in life changes. Yes, your taste in life will change. Maka na mgbe anwa you are living in procrastination. Mgbe emechalụ, I will soon travel abroad, I will soon make it in life, I will, you know, when I come on a movie. So enwere ike ị na-ehope all those things, but in reality, ọ like that. So enwere ike jam onye ọ dị ka ọ dị gị karịa procrastinate. Now, if unu nwere ike inwe ihe a na-akpọ gross mistake. Yes. Nke ọzọ ọbụla ihe ịmara ọbụla mgbe ahụ ị ka na-etolite onye ahụ nwere ike bụrụ ya test. Mana mgbe ị mature fụba ihe in life, mature even physically, then and even pocket wise, ibidogo fụba ego, ịfụ na ihe ahụ ihe ụmụazị, ịfụ na onye ahụ ọ na-adị oke fụrụ ụwa niile, most handsome guy ọ na-efuru Queen Elizabeth oshi because mgbe ahụ level ha agbagotego inwego ngabasị, inwe a na ngabasị level ga-echenji. Ịmara na ụdị ofe ị na-eri na o nwere ka level ga ezigbogote ụdị ofe ahụ egozibaga na akpịrị nwere idea etu aka life. So by the time you are maturing, by the time ị na-afụ reality, by the time ị na-afụ ịfụ na ọ bụrụ etu ahụ ụwa si echesi wee dị, all that glitters are not good. If you were experiencing, o nwere ike ọ bụrụ na ọjọọ na onye a na-enyere gị aka na-ede composition ma ọ na-ede meson lesson ọ dị ka onye ahụ the best in life. Mana mgbe ị mature ịfụ na marriage is enwere so many other things more important than those onye a na-edere composition na amụgo na-emere lesson na solve mathematics. Ịfụ na ọ bụrụ those things abụrụ ihe related nidre na the real reality life. Ịfụ na those things ahụ iji like onye anwa bụ nonsense in the world of reality. Ịfụ na ihe na-epushugu ya na-akpọ infatuation. Maka na ịmara ihe a na-akpọ love. Yes. Ịmara na those things were the mindset creation. So ịfụ na ọ bụrụ na azụrụ azụ mgbe ahụ calm down out of maturity. Ịfụ na enwere more present things that really matter. So mana ọ nwere ike mgbe anwa ị ka dị very down na-reason with little sense inwe. Then it just entangle your future. Entangle your future na ihe na-agafe agafe. Ọ dị ka asị na onye a na ihe ata ime isi ihe ọma dị n'iru. Now o nwere ike mgbe ahụ ejeje entangle your future na ihe nwere isi na-agafe agafe. Ihe na-efe dị. Ijeje entangle your future dị ya. By the time you zuru nwoke nwee ngabasị, level ga-echenji, test ga-echenji. Before na that test ya nwa ama uzi ya test. Maka inwego level. Yotaria? Mana mgbe anyị ka nọ na mmata nkụma, ọ dị ka ị nwere ngabasị nwere ihe nwere. Nwebere dị ihe for in life. Ama ihe njikwube ihe a bụ na ama mmadụ one na-abịa na my inbox na-esendịrị m message. Ogbuefi na mgbe nwa ya nọ na village, na mgbe ya ka bụ adolescent, na ya na mmadụ na-alachara ọbara. Mana kita ya move on, ya was interested in all of that agreement and covenant. Oh boy, if I go one chance, so or they are easy. Or they are easy, it was easy way check. Oh, well, no recently, before now, okay, now I went in Kemma. On our shaki. How we Jena, where's the high bando? Ụbọchị gbaa ndụ ụbọchị all the market of the day. Ha jere ụbọchị eke ya gbaa ndụ, jụọ ụbọchị orie gbaa ndụ, jụọ ụbọchị afọ gbaa ndụ, jụọ ụbọchị nkwọ gbaa ndụ na ha ga-anụ onwe ha no matter what. Ịma na ihe dị na childish attitude. Now ọ bụrụ na ha ma na anya ha mepere have they entangled the level they entangled themselves. Ịghọtara ya? Ọ bụrụ etu ahụ iche ụwa dị ka ụwa dị. Yes, ọ bụrụ na dị unu na-abụ na nwere ike sị na unu like onwe unu maka unu amara ihe unu at that point in time. O nwere ike ọ bụrụ na onye a na-efetara onye a ụdara ma na onye a na-anọkọta kuru nri kụjere onye ya abụrụ onye ahụ ihe dị mkpa. Ihe unu na-eme ihe ụmụazị.
because you have not seen it all. And people are real challenges of life. Here with life. Ya bụ n'olu because na onye nka kara eri mmata nkụma onye nka kara eri mmata nkụma were ihe o nwere wee na-eme ọgụ o nwerezie na-eme ọgụ iti nke na ọlọgụ dị ya yes mgbe ị macha ọlọgụ mekwana ya ahụ nonsense so mana ụmụ mahazi ya ma na-etolite eje kwayo onwe ha na ya ọ dị adịkwa izi mpụta ọtụtụ n'ime agwaghị ọtụtụ ndị mmadụ na proses dị na ya nwere ụfọdụ ya nọkọta etu ọ bụrụ nwaanyị ya chaatị nwe nke chaatị m dọda taim n'ọnọ kutunu na ọnụgodu di mana mgbe ọ nọ na vileji nwe nwata nwa okorobịa ya na enwere ọgbụgba ndụ o wee lụzie di metazie nwebezie issues wee na-asị m Eze-Ana kedu ihe ya ga-eme na ya lụtalụ na o nwere nwa okorobịa ya na enwere ọgba ndụ mgbe ya ka nọ na vileji mana na-emesizielụ the boy na onwe pụwazie ọrụ oyibo nyawa na onwe emesikwazie nụkwazie dị bikos onye zọta ute zọma azọta na wee zọba ute ọ bụrụ nke nwoke a mgbe ọ bịa na-eme ahịa adolescent ya ọ nọ n'ime vileji udoo ya anya na ọ bụrụ n'ime vileji ọ na-eri mmata nkụma ka ọ ga-enwe ike achieve anything so decide oke nke ya jee Lagos jee n'ime hustle ka akwụrụ ka nwoke si akwụ wee kwuo okwu ịnụ nwaanyị mgbe a dị reality set bago in mgbe ahụ ọ madogo na ọ bụrụ ihe aka ilu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ ọ nọzi ebe a nke nwaanyị chee o nwere onye ọ fụrụ nothing maka na onye na-eji eme hustle ma ha lọ nga ọ ya etekie ụfọdụ ụmụ nwoke ihe na-afụ rugoro 40 years anụbụrụ nwaanyị n'oge ọ na-etolite hopụrụ na ọ ya elu like that mana omee nwasị ekwena onye ụta aka ya mgbe ọ pụtachiri reality of life hitizie ya ọfụ na ọ dịrị izi ije mee ka ego ma ọ ịkwụrụ ka nwoke ya o wetoro ịnụ nwaanyị ọ bụrụ ogologo na nwa m etogo so ụdị ihe a mezie emezie nke nwaanyị chee ọfụrụ mmadụ bịa arasị ya nne na nna ọfụ reality nne na nna si ya ngwa na onye ahụ ezigbo mmadụ nke a before you know it ụdị nụọ ji metazie nwebe issues ka ngwa wọntarị mara o nwere ndị ọ na-ebutelu that covenant ahụ ị nwere ndị ọ na-ebutere nwoke mere detere nwere ike ọmụja n'ụwa nụọ nwaanyị echi ma ya mụtara nwa o nwere ndị ọ na-ebutere their even their downfall o nwere ndị ọ na-ebutere sickness ya then o nwere ndị tụ akọdịkwụ na nwaanyị o nwere nwaanyị ọ na-egbochiri ịmụ nwa onye na-awụ mụọ nwa ya nwa onye na-abụrụ ọnwa nke na-amụ nwa otu mgbe obodo nwee complications ya bụ na ị nwere ike jebe ụlọ ọgwụ ma ọ bụ na o jebere asị na ahụ adịrị ya eme enume aracha nwere solution o nwere ndị ọ na-emegide na-eme ka a na-eme ha ka ala o nwere things ọ na-eme ndị mmadụ mana gịnị ka o ji eme like that ka o ji eme like that na o nwere covenant dị maka na mgbe ahụ na aṅụ iyi ọ na-adịghị isi ya na o nwere nwoke ọzọ maka na enwe ụmụazị nwere ihe ma etu a ka ọ dịkwa nwa nwoke a na-asị na enwere nwaanyị ọzọ mana few years down the line gịwa nwoke afụta onwe gị na Port Harcourt life goes on ibidokwa iwe anọda nwaanyị nọ na onwe nke nwaanyị iwe anọda nwoke crisis ebido gradually till na ọ graduate to the level na ọ ya abụzi a serious issue spiritually so o nwere ibekara mgbe ahụ ndị na-agbanịta ụfọdụ na-eje emeta were aja ala wee je gbaa ndụ yes o nwere ndị na-esi emechaa alacha ọbara si rue with so many things and mgbe ha na-eme ha na-invoke mmụọ na-abak ya bụ ihe like agwa ngị na onwe ndị nke je gbaa ndụ ụbọchị eke ihe ọ pụtara na ha na-akpọ all the fire element to bear witness na nkwekọrịta ha kwekọrịtara onwe ha ụbọchị orie adịkwa mee the same thing ihe ọ pụtara na ha na-invoke the entities of powers na-arụ ọrụ n'ụbọchị orie ka ha bear witness na nkwekọrịta ha kwekọrịtara etu a ka ha si mekwa ụbọchị afọ engage other entities na-arụ ọrụ ụbọchị afọ ka ha bụkwa witness etu a ka ha si nyekwa mee ụbọchị nkwọ so do you think no child's play? Do you think na ya akpọta ụmụ mmụọ hiwe ọgbụgba ndụ je na ihe ụmụazị ka a na-eme je na ụmụ mmụọ ọzọ eme ihe ị na-eme ezo eme mmekasị so ị mara ihe ị na-eme nweghị ntangụ ị na-agwa ha ka ha bụrụ ndị aka ebe let them bear witness na-etu a ka ọ ya esiri na ọ ya abụsụ ụnụ na-abụ till death ichere ha so eme mmekasị mana ị na-eme ya na ụdị na nwere ihe ịma mana ana m achọ ịgwa gị na in spirituality ignorance of law is not excuse
even in Nigerian constitution, ignorance of law is not excuse. Nke nọ na Facebook na-ebuli ndị mmadụ, na-akparị ndị mmadụ, na-akpọ ndị mmadụ iyi. Ị mara na ị na-commit crime. Ị mara na ị na-commit crime. Onwe onye iyi akọmiti, onwe onye iyi ekwutu etu inwe problem. Onwere onye nwere ike kpọdo ime onye iyi ekwutu like that. O were polisi bịa. Onye iyi ekwutu o were mmụọ. Onye na-complain maka gị n'ihu alụsị ya ma n'ihu mmụọ ya. Na onwe ọkụ ihe ya mere gị, ị na-akpọta ya. Ị nwere ike dọkịta onye ekotara bụ ekotara ya. So na ịmarụ abụrụ excuse ka m na-akọwara gị ya. So nwatakịrị a jesie okwe nkwa maka ihe ị na-eme. Ka m gwa gị one thing it takes for a marriage to set in. One, unu ga-abụ ga-adị compatible character wise. Ihe ọ pụtara bụ na ọ bụrụ na nke nwoke bụ onye na-ewe iwe ọkụ, ịma na nwaanyị ya bụ onye umeala. Ihe ọ pụtara bụ na unu ga-abụ two people na compliment ibe ha, in the sense that na ọ bụrụ na nke nwoke nwere bụ onye nwere character nke nwoke ya enwe the opposite one ka o wee compliment ya. Example, onye bụ fire jekwuru onye bụ fire, mmanụ unu enwere ọkụ. So o nwere ike at that early stage unu enwebody enough ịma na onye a represent the fire element, represent the fire element. Unu ewere go to mass jekwu unu nkwa, mana character wise unu adịrị compatible. Nke mbụ, so character wise ga-adịrịrị compatible. One, then a ga-enwekwa spiritual compatibility. Yes, spiritually unu ga-adịkwa compatible. Maka na mmụọ so mmadụ, enwere mmụọ so onye ọbụla. So o nwere onye bụ example na mmadụ bụ ịgbadugo na ọkụ na mmiri na-alụkọ. Ịghọtara ya ka m nwere ya malụ atụ. Ọnwụ na-enwe ọkụ, enwe mmiri, enwe enu, enwe ala. So o nwere mmụọ ga na-eso onye this particular person. So ihe niile bụ mmụọ nke nyere ga-emekọ ka o nwee udo obi. Mana mgbe ị ga direct opposite cells, that is mmụọ nyere ga-crash, mana ha enwe udo obi. Ọ dị the problem. So ka ị na-eche ka ya dị na onye ọ dịkwa compatible character wise, ka ị ga na-eche ekikwa ma gị na ọ dịkwa compatible spiritual wise. Maka o nwere ihe ga ike na-eso onye a, ihe na-eso onye a, mmụọ na-eso onye na mmụọ na-eso onye abụrụ ofu. Ọ bụrụ na ị ghọtara ihe marriage n'igego nkụzi mgbe gbasara marriage, ihe afụ na abịa na marriage ịfụrụ o nwere ihe mmụọ na-eso nke nwaanyị, nwee mmụọ na-eso nke nwoke. So ihe ị na-edere find out bụ na mmụọ a na-eso nke nwaanyị na mmụọ a na-eso gị nwa nwoke, ọ dịkwa compatible. Ịmakwa na ọ bụrụ na ị nụrụ nwaanyị, ihe ọ pụtara na ị nụrụ mmụọ niile suyenu. Ịghọtara ya? Na ị nụrụ mmụọ suyenu. Ọ bụrụ sọ nwaanyị ahụ ka ị nụrụ ezumezu mmụọ suyenu. So ọ dịkwa oke na ị ga na-emeta anya nwaanyị mma, na-emetakwa ụmụ mmụọ suye mma ka gị na ha nọ n'udo. Ọ bụrụ na ị nọ n'udo, onye bụ na enwere harmony and a ga na-enwe crash. Ọnya pụtara na onwe nwere ike isi n'onwe nwata nwaanyị ya na-adị na mma, mgbe ha na-adị na mma n'ihe na-agarị ya, nwa onye nke ọzọ ya abụrịta ihe arịa ama na-agarị ya. Ọ pụtara na onye nke ọzọ dị efu, kama na forces isi na forces isi gị are not agreeing. So ihe niile abụ ihe kwesịrị, ihe niile abụ ihe mmadụ ga-ama over time with maturity. Ihe niile akọ ya bụ onye alụ mara na mgbe ị na-anụ nwaanyị na ị na-anụkwu mmụọ si be nne ya, ihe sienu ezumezu sienu. So ọ bụrụ na onye ọgbanje, ị na-anụkwu ma ndị otu ya ma ndị ọgbanje, ị nwere idea. And ọ bụrụ na gị na ndị otu ya ahụ anọrọ in common, na ị mara ka esi emetakwu ndị otu ya mma, gị dị enwe problem. Emekata ndị otu ya nwere ga na-asị ya onye a ọmadaba, ọ dị ka etu ị nọ kịta, ị bụrụ nwoke, ị na-aṅụ igbo. O nwere onye nwere ike ọ dị aṅụ igbo, ị na-aṅụ igbo gị ahụ, ọ na-asị na onye a na onye awụ onye mgbu. Ịma na igbo na-akpasa ndị mmadụ nkata. O nwere ofu onye mma mgbe ọ sị m na igbo na-akpasị ya nkata. Ọnwụcha igbo a adịcha ha igbo a ọfụzi onye a na-aṅụ igbo, ọsị ya onye asị ya igbo a na-agụ na onye awụ onye mgbu, nwere ihe ọma. So ọ na-amaka gị na ya na-awa adịghị eme operate in the same level. So etu ha ka ọ dị.
So ito nwaanyị ọ bụrụ na ejere nụọ nwaanyị just maka na ịmara how things work, the spiritual angle is solved ya, agaghị enwe issues. Mana ọ bụrụ na ịghọta how things work, ịma na ị ga-pay attention to the spiritual aspect of the other your partner. Mana adolescent amara this sense ihe ọ ma ụlọ ọfụ na nwaanyị o jezi ebe o jelacha ọbara egwaghị ihe ọ na-ablọk dị egwu. Because ihe ọ pụtara bụ na mgbe unu na-enwe the covenant unu kpọkuru mmụọ ka o bie ya witness, and now kama unu eso obie mgbe ọ bụla ofu onye n'ime ụlọ lament bara na onye na onye akwụkwọ anụ nkwa na ya anụ mana kịta na ha nụrụ ozu, ọ bụrụ ga-ebighị issue. Adọ nwere ike na-aghasara both of you ihe maka na onye nke afọget gojewala onye nke afọget gojewala ụnụ na-abụga na-enwe ụgba. Yes, because what people are doing that thing is spiritual. So maka ihe ọba nke mbugolo bụ na health wise ọ dịrọ nice and ma chekwa ebe isi wee commit. One, linking blood, two different blood is uncalled for. Health wise, ị na-put your life in danger. Ị nwere ike ibute ọya na ya. And echefukwana na-enwelu blood group na the other blood group adị akakọ. Ị nwere idea? Ọ bụ blood abụrụ blood. Enwere let's say etu anọkịta then mbụ O positive. Yes. Onwere ka anyị abụ ọ bụrụ na for any reason need their blood, ije were AB na-etinye m. Ọ tụrụ possible. A ga-enwe disharmony in the blood stream and therefore causing more danger. It can even hurt person. Etu a ka ọ dị. So onye ahụ na mmadụ eji asị gị na genotype, onye ahụ o ji awụ na mmadụ nọ n'ụlọ ọgwụ asị ka blood group aka ejikọtakwa the same blood tinyere ya. Ameje wetara nda blood tinye maka itinye nda blood enwe crisis. So gị nwere onweghị ụmụazị adolescent ị mụrụ kwuru gị na onye ihe gbasara genotype a na-agbata do n'oyi maka ihe na-amụ n'oge a do as adolescent. You have not seen it all. So o nwere ike ọ bụrụ na oke nke blood nke nwoke naturally health wise blood gị na ekwesịrị ime isikọ adịghị eme na di na nwunye. O nwere di na nwunye bụ di na nwunye mada there are two different blood group. Nke nwoke na-aya ahụ amewere ọbara nwunye echide, nke nwaanyị na-aya ahụ emewere ọbara di etinyere. How the two different opposites they can marry. So ọ bụzie na ụnụ na-abụ nọ in this category of life unu ejeli ike ọbara that is missing two different types of blood adịrọ good. O nwere implication nke iche adị ekwuzi okwu other illness nwere ike ibufe ibie through that. Among ni nwere idea mana ụmụazị na-eto eto aghọtara ya n'ụdị anwa. Uche ya bụ na ya afụna gold ka gold aghara ịgbana ha. Ọ bụrụ etu anwa ihe ga-eme ochebagolu ihe bụ the motive. Ihe ga-achọbagolu ochebagolu wisdom ka ịmachọ when time comes. Ọ bụrụkwa na onye a ka ọ ga-abụrịrị time will still provide it. Mana ọ bụrụ na ọ bụrụ go your separate ways. Mana mgbe ọ bụrụ ije ejije tinye aka na blood covenant ihe ọ na-ebu karịrị. O nwere mgbe ọ na-agba agbagide afa nwere ike agbagide afa agbata afa na-enwere ka o nwere covenant na-enye nsogbu. So mana ndị ya wụ na before agbapụtara afa ịma na mmụọ achọghị ịtọbụ na agbụrụ na agbụ ekenye nweghị nwa mgbe n'orugo ọtụtụ maka na ọ pụtara n'afa solution adịghị. Etu a ka ọ dịkwu n'ọya agwa nke na afa ahụ spiritual lab na-enwere ndị ya bụ na ha nwere problem ejewu na ọgwụ emegidoro abụ niile a na-eme n'ụwa afọrọ ihe na-aya ha mana mmadụ na-agbada. So etu a ka ọ dịkwu n'afa agbagodo a na-egbatị ya n'afa na onwere gị na-enwere ọgba ndị ma na ọtọ ga-erugo mana ọ bụ mmụọ chi pịawaghị azụ ọ mapụta n'afa. Agba elu ụgbọala ekpuchie ya, agba elu ụgbọala ekpuchie ya. Enwere ike a na-agbada ya afọ ihe ha na-apụta ihe ha na-ada n'afọ abụọ na ndị mmiri gbara ụzọ. Nwere ike ndị na-eje mana onwe ndị na-eje ịgba ndụ adịwe na mmiri. Onwere ike ihe a na-apụta awụ na ndị mmiri gbara ụzọ ọrụ mmiri ebere oge ọsị na ya alụkọtakwụkwọ ọrụ mmiri na oge ọbụla ejere asị na ndị mmiri na-agba ya ụgwọ, oge ọbụla ejere asị na-agba ya otu ndị mmiri, oge ọbụla oge na ya alụkọtakwụkwọ ọrụ mmiri na ya alụgo up to 10 times.
maka na anyị megoro elu mana ịgbakwa afịa ndị mmiri apụta anya na ndị mmiri ka nwere kwa ekwuo. Mana ihe gọziri ihe a nwere ike ọ bụrụ na ọgbụgba ndụ ha je na mmiri were gba ndụ, ndị mmiri emego gịnị akanye gị ya na ha nwegodoro ishu ya by then ọ na-apụta n'ọrụ mmiri ka ya alụ ọrụ ụdọ ọrụ mmiri na ala ihe na-eme n'aka na-ebe. So ihe na-achịkọwara gị onye ọma na-ege ntị ka ị na-anụ olu akpọchi n'obi gị. Ọ bụrụ na o nwere any reason ọ bụrụ na eriri ya eri in the past, onwe ka gị na nwoke maọbụ nwaanyị ọbụla si wee je gbaa ọgbụgba ndụ were ọsọ were ije icheda ka ọ pụta n'afọ, maka na ọ bụ mmụọ ọjọọ ka apịawa agha azụ ha gbakpuo ya. Dibịa gbaa elu gbaa na ọma pụta n'afa, maka na ịmara ihe ọ pụtara mgbe a na ụmụ mmụọ ka chọrọ ha apịawabere gị azụ etu ha chọrọ tiu na ha apịa ọgha azụ ị na-ebezi. Nwere mgbe ihe ebekatazie obi ebere eme ha o wepụta n'afa gị. Mana ọ bụrụ na ha apịajibere gị agbakpuo ya, a ga-eme gị ihe niile. O nwere ike krash marriage, o nwere ike ibutere gị amụta nwa, o nwere ike krash biznes gị, o nwere ike ibutere promise and fail, o nwere ike inwetara ụtụ mmụọ, ọ ya eme gị ihe niile. So ihe na-achọ ịgwa ka ị na-anụ unu ana m achọ ịgwa gị na o nwere onye ọtụtụ agbụ ya erugo by virtue of this sharing this message. Ị nwere ike iso na ndị ọtụtụ ịtọghara agbụrụ taa. Agwara gị na meseji niile anyị na-adrọpụ wetu mmụọsụchi a. Ana m achọ ịgwa gị na o nwere ozi ndị ada na-adalta. Adụmayọ ndị mmadụ ha share meseji. Anyị mana eziokwu na ada eshi ya good messages ada eshi ya. Yes, mana ọ bụrụ na m chọrọ itrend ama m ihe m eme kwuo something negative o trend bụ ihe aka ndị mmadụ chọrọ, ma ọ wụje chọọ ofu onye kpọọ ofu onye na fon mụ na ya gbawa saga o trend bụ ọkwa eziokwu. Mana ezigbo ihe ada trend. Mana ihe na-achọ ịkụwara gị my own bụ mmụọ sị m ji ezi ozi ezie m ozi, whether ma ishial ma ọ dị ishial, none of my business. Mmụọ amarugo na m ekwuo ihe ha si kwuo, mana ana m achọ ịgwa gị na enwere ndị meseji a na-adara taa a ga-esi na ya wetụ n'abụ. Only ya sharing this message nwere ike ime ka ndị na-eto abịa across dị afọ ịtọgbu ha n'agbụ. Yes, ọ bụrụ na enwe blessing a ga-enye maka ọtụtụ agbụ ha ihe esoketa oke, maka na ọgụ nwanyere ha link ma onye ha vidio ha ji weta onwe ha n'agbụ. Ọ bụrụ gee ntị n'onu m ma nụsie ike, ọ bụrụ na o nwere ka isi wee tinye aka na ọgbụgba ndụ any blood covenant with opposite sex, were ọsọ were ije, weda ma ilugo di maọbụ na ilubero di, weda ma ilugo nwaanyị maọbụ na ilubero nwaanyị, were ọsọ were ije go back, call the person today. Isi na ọpụtabara n'afa ichewe n'afa, maka na mmụọ chọọ ịgba ọbụ ekwuo ya ka e wee mekpọọ ihe niile. Ị nwere ike tọọ na ịra agbagharị na ịmụtara nwa, mana ị mara na ọ maka covenant, blood covenant ị nwere many years ago. A ga-emegide etu a ego gị na di gị, a ga-emegide ihe because na mmụọ chọọ ịnagide iyi. O nwere ike otie ofu ihe, ọ na-achọba ofu ihe, chọba nwa ma ọ chọba nwa dị ọda eje ụlọ ọgwụ asị na onwere ihe afọ, mana na nwa amụtara ọ ya ejide ego gị na di gị na-ahụ n'iyi ichiara mkpụrụ na ọ na-eme ichiara to square one. So ya na-achịkọwara ọ bụrụ ghara n'ime ya na-enwere ọgbụgba ndụ ọbụla gị na onye ọbụla mmelụ, were ọsọ were ije, weda ma inugo di ma ọ dị inugoro di, bụ iwu nwoke na ụwa, were ọsọ were ije chụwa solution. Solution ya bụ simple thing. Ọ bụrụ na dị nke nwoke ma ọ bụ nke nwaanyị ka dị single, unu nwere ike ifugo nwa unu, then unu na-ahụ ya eme gịnị, jikọkwa aka ọnụ dịkwa kwuo gịnị na unu ekwurozi kwughasịkwa unu enyi dozila ka ọbara ọzọ. Unu ekwu ọ dị ike okwu ọnụ, ihe mmụọ dị jiri unu okwu ọnụ ahụ unu anọdịfa ihe unu kwuru. Mana wee banye ebe dị koko na-adị, wee banye one of you sịrị mba na ekwere mana efugo nkweta ọfada ka anyị dị spiritual ka abụrụzi nke gị nwa unu na-emere onwe unu. Ọ bụrụ ga ana na ụnụ na-abụ ekwekọrịta jiri aka ụnụ na-abụ jekwa ebe ahụ unu si wee bido wee rituo. Ọ bụrụ na mmiri kwuru gị ya na ihe unu ga-emekwa kwara ụlọ ihe ọnụ na-eri, kwara ụlọ ihe ọnụ na-eri, ọ ya efu ihe adị agba aka afụ mmụọ n'ụkwara ihe ọnụ na-eri, na-etinyekwa na mmiri ahụ nọ wee mee uluo na mmiri ahụ nọ wee enye ụlọ akwara ihe igbo egwa ha na ụlọ na-abụ echikọtago na ya bụ ọgba ndụ ahụ nwere mgbe gara aga. N'ụlọ lachara ọbara na kịta na ụnụ na-anọlifa ya na ụnụ sikwa onye ọbụla n'ime unu dewere onwe. Ọ bụrụ na na-akwekọrịta unu ga-emebibi n'onwe unu. Yes, mana ebe ọ ga-eri dị third party
bụ ebe one of you kwechiri na ekwero ma ọ bụ na part of you ma ọ bụ na one of you nọzi iluzgo contact nwe dị ka ihe esife ya ma ọ bụ na ịgwara ya ọjụ na ekwero ma ọ kwa na part of that one of you awa adabago chukwu anwụgo ịghọtara ya ebe a ka ị need serious work and until a reverse that negative oath and blood covenant, you will never know peace. Then advice na-enyezi gị nwa na onwe onye emebere ya eme mmadụ kwute uri ihe na-etu ana ntị na Rehaben Johnson gbafuo onye a wede ego ọ chọrọ ịmọgeji ya future. Ọtụtụ n'ime ụlọ nọ na ọnọdụ ụkpọkọ ya taa. Ụfọdụ nwere ike ịmara ihe destiny hold for you tomorrow. Destiny nwere ike oderu greatness mana with myopic and adolescent attitude. You just entangle yourself with onye nwere ọrụ abụrọdụ ya level abụrọdụ ihe Chukwu nyere gị destiny nyere gị o mezie gị in order to fulfill the promise you reject ya better options ndị ezigbo akara aka gị na-eche onye gị na-enwere ọgba ndụ many years ago isi kwụ n'ụzọ dị etu a mụọ ya future ya awụ ihe ụfọdụ n'ime ụlọ na-aya n'ụta even some mechalụ keep to their destiny nwere ike onye ahụ ike pụrụ ya tida abụrụ onye abụrọdụ ya person mana in order to fulfill nkwa ikwel you reject ya better options. So gị nwa na-ege m ntị na anụ akpọchi n'obi gị onwe ka mmadụ si gwa ụdị ihe dị igwekwana ka nkwụsị ebe a ọ bụrụ na ị nwee ajụjụ na nkụzi a maọbụ na ịchọ ka agbara gị afa miri emi maọbụ na itifụtara onwe gị n'ọnọdụ a ụdị ihe dị etu a n'ime gị in the past chat m na WhatsApp aga m enyere gị aka ka enwe ike wee repret gị. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a maọbụ na ịchọ ka agbara gị afa miri emi sendịkwara m meseji na WhatsApp 08138243871. I repeat 08138243871 maọbụ 08057837672. I repeat 08057837672. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ekwuo m okwu ngọzi n'isi ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu. Asị m na ọmaka ya emela ọnụ. Asị m na onye chụbụ na ọ ga-aga onye isi unu na-awa aja asị m ya were nke chụọ onye si ka o jere unu ije ọjọọ o jewe na ọ ya ejelu osi ọnwụ na ọ ejelu ya nwụọ. Asị m na ọgụ na ya egbu unu kama ọ ya egbu unu ya gbuo onye unu mere. Asị m onye si na unu ga-adị mma na onye a ga-adị mma mana onye si na unu ama adị mma na onye a ama nata mma tiri ụwa agwụ. Asị m onye fụrụ unu cheta nwa ya nwụrụ anwụ sị ka ihe mere nwa ya nwụrụ anwụ mee unu. Asị m na nwa onye ahụ ọzọ ga-anwụọ. Asị m na iro na-asị na-egwu ana ụfọdụ ogwu nwere mgbochi. Asị m na kakaka ya mụ na jiji ya mụ ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Asị m na ọ bụrụ na ọnwa egburu eji wee chụ aja na emechaa na ọ ya ekwu ome. Udo dịrị unu.